abịarụla. Onye eze abịarụla. Onye eze abịarụla. Jesu onye eze abịarụla. Yesu onye eze abịarụla. Jesu onye eze. Yesu onye eze abịarụla. Yesu onye eze. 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 Bịarụla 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 onye eze. Nere mama, mama, eligwe kama, eligwe kama, eligwe kama, eligwe, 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 eligwe. Okorobịa dị mma, eze Jizọs okorobịa dị mma, anyị sokwa gị n'azụ. Okorobịa dị mma, eze Jizọs aga na-eme mma, anyị sokwa gị n'azụ. Eze okorobịa dị mma, eze Jizọs aga na-eme mma, anyị sokwa gị n'azụ. Ụzọ na-adịrị gị onye nwe m. Ụzọ na-ele ndobe dị nwenụ. Ụzọ na-adịrị gị onye nwe m. Ụzọ na-adịrị gị onye nwe m. Ọ bụrụ ejere gị onye nwe m. Ụzọ na-adịrị gị onye nwe m. N'ihi na o gosila ebube ya. Gosi na ọ bụ ya bụ dị nwenụ m. Ụzọ na-adịrị gị onye nwe m. Ụzọ na-adịrị gị onye nwe m. Ụzọ na-adịrị gị onye nwe m. Jerusalem ndobe dị nwenụ m. Ụzọ na-adịrị gị onye nwe m. Ka anyị jee zigara ha ozi ọma, ka anyị gwa ha na chi anyị dị mma. dị mma. Ka anyị jee zigara ha ozi ọma, ka anyị gwa ha na chi anyị dị mma. Ka anyị jee zigara ha ozi ọma, ka anyị gwa ha na chi anyị dị mma. dị mma. Ka anyị jee zigara ha ozi ọma, ka anyị gwa ha na chi anyị dị mma. Ka anyị jee zigara ha ozi ọma, ka anyị gwa ha na chi anyị dị mma. dị mma. Zigara ha ozi ọma, anyị gwa ha na chi anyị dị mma. Oitodeni Jesu. Anyị abanyego n'ụka Igbo Holy Week na aja nke mas tata
na onye ọ ga-amaka na yọọ maka ngọzi Chineke na ihe o bu n'obi. Barbara Amadi na ezinụlọ ya na-enye Chineke ekene na-ayọkwa ngọzi Chineke amara ya na odudu ihe n'isi di ya Ben na nwa ha Calvin Amadi, ndị nke na-elota mgbe eji were mụọ ha, wee na-ayọkwa mara Chineke na odudu ihe n'isi ha. Fidel Osuji na ezinụlọ ya na-ayọ maka ihe ezinụlọ ya bi n'obi, wee na-ayọkwa ka elota mkpụrụ obi Dorothy nwoke. Ndị Hirizon na-ayọ maka mkpụrụ obi onye otu ha Michael Ezeagwuna, ka Chineke nabata ya na ndụ ebe. Victoria Ezeagwuna na ezinụlọ ya na-ayọ maka nnabata mkpụrụ obi di ya Michael Ezeagwuna, ka Chineke kpọbata ya na alaeze eluigwe. Angela Okwuo na-ayọ maka Samuel Chidebe na Ann Nonyelu. Giovanni Odim na-ayọ maka mkpụrụ obi mama ya Cecilia ihu di ya Odim Chukwu. Ọ bụ Giovanni Odim Chukwu na ezinụlọ ha yọrọ maka ya. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke Maazị tata bụ ụkọchukwu Kenneth Chukwu. Ka anyị kwuruzie ọtọ were kọntinu kwa ihe anyị na-eme were ukwe. Ka anyị rịọ arịrịọ Onyenwe anyị, Chineke ji ike niile, Nna dị ndụ ebighị ebi, ọ bụ gị nyere ụwa Yesu Kristi onye nzọpụta anyị. I mere ka o were ahụ n'ụdị anyị, bịakwata ahụhụ nke obe, iji tọrọ anyị ụkpụrụ nke obi umeala. Biko, nyere anyị aka ka anyị na-eso nzọụkwụ ya n'obi ndidi ọ tọrọ anyị, bịakwa tozuo isoro keta oke na aṅụrị nke mbilite n'ọnwụ ya. Site na diwe anyị Yesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, Chukwu site n'ụwa ta ụwa niile.
ihe ọ ga-eweta n'akwụkwọ onye amụma Aịzaya. Onye nwe anyị enyela m iri nke nwa azụ ka m ghọta m ga-esi na-aza ndị ike gwụrụ azịza. O nyere m onyinye nke okwu. Ọ na-emeta m n'ụra kwa ụtụtụ ka m chee ntị n'olu okwu dịka nwa azụ. Onye nwe anyị emeghela ntị m n'ebe m onwe m nọ. O nweghị ike ọbụla nke m na-agbaketa azụ. Atọgbọrọ ndị na-apịa m ụtalị azụ m. Ihe ndị na-adọ m aka n'ahụ ọnụ agwa m. Ekpuchighị m ihu m n'ebe ndị na-akparị m na-abụ mmasị n'ihu nọ. Onye nwe anyị na-enyere m aka. Nke a mere na mkparị anaghị emetụta m. Akụwara m ihu m dịka okwute siri ike. Amaara m na ihere agaghị eme m. Okwu nke Osebụrụ. Abụ ọma na azịza ihe anyị ga-aza bụ: onye nwe m na Chineke m, gịnị kpatara iji gbaketa m azụ? Oh yeah.
pụtara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Filipaị. Jesu n'onwe ya dị iri n'ụdị Chineke site na mbụ, ma o wereghị ihe aka Chineke dịka ihe ọ ga-ekwusi aka ike. Kama o mere onwe ya ka onye na-abụghị ihe ọ bụla. O were ọnọdụ ohu. O mekwara ka a mụọ ya n'oyiyi mmadụ. A hụkwara ya ka ọ dị ka mmadụ n'oyiyi. O wedatakwara onwe ya n'ala wee rube isi ruo n'ọnwụ bụ ọnwụ nke obe. N'ihi nke a, Chineke ebule ya oke elu. O jikwa amara nye ya aha ahụ ma ihe niile dị n'eluigwe ma ndị nke dị n'okpuru ụwa, ka ire dum kwupụta na Jesu Kristi bụ Onyenwe anyị, ka e wee nye Chineke Nna otito. Okwu nke ose bụ ụwa. Buturu onwe ya Kristi, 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 buturu onwe ya nara ọnwụ, ọnwụ na-edobe ma Chukwu bulitere ya. Ugbu anyị ga-egezi ntị na ozi ọma akụkọ gbasara etu Yesu si nwụọ n'elu obe. Ozi ọma anyị ga-agụ taa toro ogologo, so ọ bụrụ na ị gaghị akwụli ọtọ, ịnọdụ ọdụ. Mgbe ahụ, otu onye n'ime ụmụazị 12, onye a na-akpọ Judas Iscariot, jekwuru ndị isi nchụaja wee sị ha, Gịnị ka unu ga-enye m ka m rara ya nye unu? ha wee gụpụta ọgụ ego ọlaọcha na 10 nye ya. Site n'oge ahụ, Judas malitere achọ ohere ọ ga-eji rara Jesu nye n'aka ha. N'ụbọchị mbụ nke oriri achịcha na-ekoghị eko, ụmụazụ Jesu bịakwutere ya jụọ ya sị, Olee ebe ị chọrọ ka